Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugumba Panigarano, Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugumba Paniela. Dalo maka isonyere anyị n'oge mmemme na Ugwumba. Mmemme nke tata bụ mgbe anyị ji enwepụtara unu nhanya hanyere ọkwa ọchịchị n'aka Chief Sunday Osai bụ onye ahọpụtara dịka onye isi ndị Ohanaeze Ndigbo Lagos State. Ya bụ mmemme kajara akaja emere n'ụbọchị ụka abalị 10 nke ọnwa Septemba n'afọ 2022. Nwebụrụkwa na ọ bụ mgbe anyị ji wee sonyere onye nke anyị Igwe Sunday Nwobodo isi one of ụmụ isu na Enugu State aka ekpuchi ọnwa 1 na Enugu bụ onye isi ụlọ ọrụ New Planet Hotel ebe a na-akwari ihe ebe a na-emezi ndị mmadụ ọfụma. Dịka unu mara onye ọbụla na-esonyere Ugwumba mara na ọ bụ onye nke anyị, ya mere ka anyị nọsara ahụ ka anyị nwee kirie ya bụ mmemme. Ndewonu. Ugwumba.
Opurobios Igwe Jenga UGWUMBA Galeno UGWUMBA bụ UGWUMBA nke anyị bụ nke anyị ịnọ n'ọrụ ịnọ n'Igbo ịnọ n'ọhịa ịnọ n'ụzọ elekwa n'ọzọ lemme UGWUMBA maka ihe dị n'UGWUMBA bụ ihe na-akụzi ihe eji amụta ihe UGWUMBA bụ UGWUMBA UGWUMBA bụ UGWUMBA ọ bụrụ aha Jizọs ọ bụrụ ike Jizọs ọ bụrụ ebere Jizọs onye nwa Chineke na-ekele gị kọrọ ya mama anatụwo mama n'ihi bụ chi imere ka anyị nọ n'ala n'elu ekele dịrị gị n'aha Jizọs abụrụ narị mma mmehie ụzọrọ ndị ka ndị mee gị na ndị sọ biko gbara sata n'aha Jizọs eji ma gwa Jizọs wee na-ebu agha na-ebu n'agha niile ị ga-akọ mmụọ ike aka mmadụ ị ga-akparụkwa nta akparụkwa ozugbo kọrọ ka ebe ma ọgwụ ọrịa ya ị ga-aba mma n'aha Jizọs anyị ga-eme ihe n'udo udo ga-adị nwoke udo ga-adị nwaanyị ọ ga-adịkwara gị na mma ọ ga-adịkwara gị na mma n'aha nke Nna na nke Ọkpara n'ike nke Mmụọ Nsọ n'aha Jizọs Kraịst onye nwe Ife a bụ UGWUMBA Let's go to the show.
Igwejenga. Ohanaeze Ndigbo. Ohanaeze Ndigbo. Ohanaeze. Biko, ihe anyị na-eme bụ omenala Igbo. Ọdịnala Igbo, ụkwụ aha ahụ aka echi. Aha aka na-abụ ụkwụ echi. So dịka omenala ji wee dị, eze ọdịnala ihe ga-ewere ọchụ. Mana ihe mere na ya ọmụmụ ibe na tachi bebere anyị na anyị na-ewete na-etinye na-elegide na-ewepụ. Anyị ji ọbụ nwanne ihe mmadụ ka anyị na-emebe a. So biko, kịta anyị ga-agwa ma ọchị dịka omenala Igbo si wee dị. Biko onye chi ochie obodo eri elu chikwa okike chikwa bịa chikwa elu na ala wee kee ihe na-edebe ozi. Anyị ji ọchị n'aka maka nwoke ha ngọrọ ihe ọ na-anụ Igbo dịka omenala Igbo bụ elu na mbụ ka ọ dị na mbụ ka anyị ga-eji onye emepe wee na-aga. Onye ka eji wee mara anyị nke ndị oyibo na-akpọ kọlchọ. All thoughts of your identity. And when we see that who is African, as even more than any man, or maybe any man, he can be going about good. They have a lodging. That's how they do a lodging. Oh, you lodging. After we lost you, before we lost you, who was it that came out now? Come on, the line of that goes in line. Are we seeking? What will we come to? I'm working, I'm wine. After the back, or the cat to make it another way. I don't know. Ndị ojemba anyị ilo ọbụla anyị ilo ọbụla anyị nsogbu ọbụla anyị okwu ụka nye anyị ilo ịfụnanya maka na udo ihe gbara ihe niile aja. Ụbọchị nke taa anyị na-abịa na-arọpụta onye ọchịchị anyị bụ Sọnde Ọsai. Anyị na-asị Chineke ya nọnyere ka o wetara anyị ezigbo udo, wetara anyị ndị n'otu na ndị anyị nọ na befa ka anyị na-eme ọfụma dịka nwanne. Ndị Yoruba anyị nọ na Naza ụmụnne anyị ka dị mma maka wee na-adị onye bụ ihe eji wee n'aha ọchịchị n'ụbọchị nke tata. Ọchị ka anyị gbakwa anyị n'ụbọchị nke tata, anyị ga-aghọta na ihe ọma niile ma onye na-atụkwu ime ga-atụ ime, onye biznes ahụ ọ ga-agawa. Ndị ọwa niile ga-afụ anyị n'anya ọma mba anyị asị site n'ụbọchị nke tata. Ebe ọ bụla Igbo jere ụwa ga-afụ anyị n'anya, ụwa gọrọ anyị asị maka na Igbo bụ na-edozi obodo. Agụ onye na-edozikwa obodo n'ama ọ na-edekwa edozi na be nna ya maka na ọkụkọ na-akpacha ori o mechaghị ọnawa onye ọdịbe onye chọrọ mbata na mba ọ bụghị ezigbo ihe nwezi aha atụ na mba. So anyị na-awa ọchị a n'afọ eziokwu na aja na nke kere anyị na-asị anana anyị gozie elu the microphone will now switch to the chairman of the inauguration committee. With me is the former PG of Ohanaeze Ndigbo worldwide, Chief IGBO. With me is Mr. Fidel Disposition.
of Ohanaeze worldwide in Imo State. They are all here. One hunger. Yes. On the 15th of June this year, we had a crowd as large as this somewhere in Agog. If you go up after the Rakari incident, the crowd was enormous. The process of election didn't start until about 3 months. For 2 days, we passed through a lot for the elections to happen. A new president of Ohanaeze Ndigbo State chapter was elected. Members of the executive were also elected. By the time the date was fixed, by the time the Ohanaeze Ndigbo State chapter peaked the 10th of September, which is today, for the formal inauguration of the new executive. Nobody knew that something fundamental, something monumental will happen in the world. Nobody knew that the Queen of England, Queen Elizabeth II, would die. Nobody knew that in a few days after the death of the Queen of England, that her son would be proclaimed as King Charles III. The succession ran smoothly. And we are here today as witnesses to the succession from Solomon to Chief Sunday Asad. Cultural organization for all Igbos in Nigeria and worldwide. Rocket cement, 60 million of us here and in diaspora. And ask that Chief Sunday Asad, President of Ohanaeze Ndigbo worldwide, Lagos State chapter. Thank you. Yes. Ohanaeze Ndigbo State has always had a very good relationship with the governor and the government and the people of Lagos State. We want that to continue. Our people are doing well here. Our people are in their millions. Please, we need that cooperation. We need that cordial relationship. Let it not stop with the commencement of the tenure of Chief Sunday Asad. Who we go today? The women, you
lot of you, but please help us keep the flag flying. Thank you and God bless you all. So how together? His Royal Highness IGBOMOVIES is one of whom is Akabucha 1 Enugu State. Ihe na-eme n'ụbọchị nke taa na tata ka ndị Igbo wetara onye ọfụ President General ndị Ohanaeze Ndigbo na Lagos. Onye nke afọ bụ Chief Sunday Osai. Onye ga-ewetara so onye ndu ndị Igbo n'ụbọchị nke tata. Fa wee mee mụ bụ onye mere Father of the Day. Anyị bịa mekwa ihe go kwesịrị. Go ọfọ go kwesịrị ịdị na ha Igbo wee gozie ana. Gozie ihe dị n'ime. Dịka onye eze ya bụ mmemme ọ dabakwa. Mmemme dabara ị na-efu na ndị mmadụ karị. Mma ihe gbagotara ihe m chọrọ ibe m mere ga-afụ. Kedu ihe mere Igbo marụ nwafa mụrụ maka na enwe ọtụtụ ndị eze ọdịnala mana fa ma ife ji wee lọta m ha ma masị nwafa na-ekwu eziokwu na-agba mbọ so na ha ma efu n'ime m na mmadụ ahụ eto onwe ya. Kedu na-ekpere isi onye ahụ họpụtara ya na ndị ya na-ezochi ekpere m na-ekpere ya ogologo ndụ na-ahụ isi ike amamihe ọ ga-eji weluchi Igbo nye Igbo ezigbo afa mee ka ụmụ Igbo na-aga n'ihu ka onye ọbụla bịakwa Lagos abụ nwa Igbo ọ bịala UGWUMBA anyị bịakwa anya agbala akwa anya na-aga dozie ebe anyị onye ga-eji enwe onye ndu n'obodo ka ọ na-achịkọta ndị Igbo anyị na-achịkọta n'ụlọ a na-achịkọtakwa n'ụzọ onye mere eji enwe ndị eze n'ụzọ ije ekene gị. Afọ m bụ His Royal Highness Igwe Dr. Hafod mmadụ ka ibe ya agana abịa m ịnọnyere onye nwoke mere Royal Father of the Day ebe na-ewebata onye ọfụ ga-achị na-enekọta Ohanaeze ndị Igbo na Lagos steeti anya anyị sị ka anyị bịa grace the occasion. Ọ dabara ọfụma ebe nwunye gọvanọ bịara ndị eze na Lagos steeti bịara ezigbo ndị mmadụ Igbo ji ahụ ọnụ bịara ọ dabara very very well. Onye ndu ka anyị wepụtara tata ka o duo ndị Igbo nnekọta ha anya ọfụma ka ana m ayọ Chukwu ka reign dị peaceful in Jesus name. Nke a bụ nke mbụ ndị Enugu ọ dị m ka nke mbụ ndị Enugu na-achị Ohanaeze Lagos steeti ya bụ na etu esi ga na onuwa bụ ndị eze ọdịnala Enugu
kwere nkwa inye nkwado ka o mechapụ Enugu. Anyị ga-enye nnukwu nkwado, agbaghị nnukwu nkwado maka onye Enugu ichi Lagos steeti na Ohanaeze adịrịzi. Anyị bụ ndị eze Enugu steeti ga-enye nnukwu nkwado. Anyị bịa taa inaugurate the new executive of Ohanaeze Lagos State. Lagos State is one of the most important states in the IGBO. So we came to back up our new president, Obi, whom we have elected. And even the Anyoma, led by myself, we are comfortably backing him up. Anyoma because Enugu will lose here, Anyoma, Amazozi Azo. Mandiba is no funti, Adiata. Tinkata, or Tinka. Onuna put the going to get off. Okay, more for man. Nibasina, IGG Hansewu, IGG Hansewu. So we are backing him up. We are backing. And we are going to make him to succeed. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, AIG, Dr. Charles Ugomo. I'm the chairman of this inauguration committee. No, Omaka, attending Ohanaeze Lagos State. Okay, we try Futo. Okay, we try Foganiru. Okay, we try Fitinotu. Nombata nya no na-enwe nsogbu. Akpọrọ m AIG Zone 2. Agara m AIG Force Headquarters. I met I called the Commissioner of Police, Lagos State, and all of them provided security. That is what the peace you are seeing today. Ohanaeze gidekwe kumuji o. Oya dry man ụtụtụ, dry man efifie, dry man ayasu. Aha m Igariwe. Abụbụ m President General Ohanaeze worldwide. Ọ bụrụ na enwe ha na-eme ebe a maka inauguration onye ọhụụ ga-iwu ọchịchị Ohanaeze na Lagos steeti because na onye nọ bịa oge ya ezuola. Ihe Ohanaeze na-eme wa afọ anọ, ịchịcha afọ anọ inyefe onye ọzọ achịa. So onye nọ bụ mbụ afọ anọ ya ezugo. Abịara m ịhụ na emeri ọfụma and obi dị m ụtọ na emeziri ya emezi. Tata bụ ezigbote ụbọchị. Tata bụ ụbọchị akara aka a ga-eji wee doo m n'iyi maka ịbụ onye isi ndị odibo lekọta ndị Igbo anya, Ohanaeze ndị Igbo anya bido taa wee loo 2026. Wee bụrụ na tata anyị kwadoro ya akwadolu and ana m ekele Chukwu n'ihe na-aga ka esi wee kwado ya. Ọ ihe ọma ka ọ bụ maka ọ ga-enye m opportunity ime ihe dị m n'obi maka ọdịmma ndị Igbo. Tupu ya gaa n'ihu, ihe bụ ihe ahụ dị n'obi. Tata bụ mmalite ya. Ị ga-egotere anyị, ị ga-agwata anyị ka ọ ga-abụ mgbe ọ ga-eru anyị ajụọ ụzọ kedu nke emerụ, kedu nke fọrọ emefere oge n'afọ. Average Igbo person, a very successful human being in his adventure or her adventure. Ndị Igbo na-emepụta ife mana onwe anyị ka anyị na-emelu. Anyị ma ka anyị si ejikọ aka ọnụ ka e were mmepụta anyị na-emepụta n'ofu ofu jikọ ya aka ọnụ ka ọ bụrụ ndị Igbo na-emepụta ya maka gịnị
udo ifunanya adịchara. So ife m ga-ebu ụzọ mee bụ ịfụ n'udo na ifunanya dị n'etiti ndị Igbo, because inwetago ifunanya na inwetago everything lewe. Aha m bụ Sonex Ernest Ohanaeze, former Spanda president, former Amuward of Ohanaeze chairman, and Taita deputy president Lagos State Ohanaeze. Onye nwere obi ụtọ ọ na-afụ ya n'iru ya, etisi wee kwu n'ifugu ya n'iru m etu obi dị m. Obi mbụ polina maka na ibe a na-achọ n'uke elu na-afụgu ya n'uke ana, and ibe a na-achọ na kwurokoto afụgu ya na kwurokoto. Taita ibe niile a na-ekwu ebigo by ndị Enugu imeki pronouncement ịbịa Taita wee kpọọ okwu afa ha kpọọ n'okwu afa na the election emerụ na 15th of June. No all the stand no ha nwa kwụsị mee ya, and na-ewe nie na Dr. Osai Chief Osai Akenu as president of Ohanaeze Lagos State. So ndọrọndọrọ niile a na-adọ ma ndị si na ha ekweghọ ma ndị si na ha ekweghọ taa ka o biri maka isi na ikweghọ ka ezi onye ihe anụ nke ya maka national na ndị Enugu ekwuona nke izi ihe ama bụ na ife ọbụla ara chukwu n'aka iwere ife la ichukwu n'aka ọ dị elu ule nke o ji esi isi. Chineke nna ka anyị ga-etinye ọchịchị a n'aka, ọ marakwa onyinye ahụ o nyere Solomon na Baịbụl ọ ga-enye ahụ ya maka na ịchịkọtara ndị Igbo o siri ike, mana Taita ka nnọ wee kweru na ndị Igbo ga-ekwu ofu ọnụ maka etufasi were bịa Taita ị na-ekwu anyị ịfụ na mmadụ dị ka ụkpaka na mmadụ dị ka aja dị n'ala. O gosiri na ndị Igbo ga-ekwu ofu ọnụ dị nke agaba ịkpọtatara Ohanaeze na Lagos steeti site n'ike nke Chukwu n'ike nke nna. Ịga njiwezi na ife tiri Chukwu n'aka dị elu ule. Chineke nna ga-agba anyị ume, ọ ga-enye anyị ikikere, anyị kwesịrị ọfụma na anyị bịara ebe ịrụ ọrụ. Afa mbụ Itodo David Okechukwu, ha nwere Enugu steeti. Ihe na-ekwu ebe a wụ na MN election and High Chief Sunday Osai, the current president of Ohanaeze Ndigbo, today emerged as a winner. So Adari made official inauguration. Oya yene ekwu. Adam ga ya bụ nke mbụ ndị Enugu steeti na-abịa ịchụ Ohanaeze Lagos steeti. Awe na asị ụkwụ ọka kwara ndị Enugu aka n'ụdị imechapụta ndị Igbo ihu ma ọ bụ ndị Enugu nọ n'ụlọ imechapụta ha ihu n'ọchịchị a. Ihe mere ọnụ na o nwere egwu agụrụ na mana akara adụstọ onye ratu ebe ya ratu enyekwe ndị ebe a ihe ndị ebe a ịgbagburu otu ọya ihe pụrụ na epule now ịya wizu ndị Igbo ndị Enugu na-achị. Ndị Enugu anaghị adịghị rush n'ihe ọwụla na-eme mme, mana this is the best time and God's designed time, and nyekwa anyị onye bụ onye ndu bụ High Chief Sunday Osai. Ya bụ na ọ bụ nwa ga-aga mbọrọ ifo ndị ọ bụrụ na ọ na-emeta o mere oge ọfụma na mbido ịmara when the foundation is destroyed, what could righteous do? Only a good foundation. He's a very disciplined person. Many people Marian can testify to that. I have known him for a long time. Likeke Chineke. Ife a bụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ihe mere ya bụ na ihe ọbụla Chukwu kwadoro ọ naghị enwe ntụpọ. Ndị iro na ndị ọgbụgba enwe n'ihere n'ụbọchị taa. Taa ka anyị chenjiri gọvanmenti Ohanaeze maka na onye ọbụla gụbara na Ohanaeze na-achị afọ anọ. Onye nke gara aga achịala afọ anọ, onye nke anabata ga-achịkwa afọ anọ, mana onye nke gara aga chịrị afọ anọ si na ọ gaghị apụ, mana Chineke mee na ọ pụọla. Onye ọhụrụ abatala. Taa ka anyị gosiri ụwa niile onye ọhụrụ a na ndị otu ya ga-arụrụ ndị Igbo ọrụ n'afọ anọ na-abịa abịa.
ihe mere ihe bụ na Chineke anaghị ehi ụra. Mgbe ọ nọ na-eme mkpọtụ ahụ, ndị uwe ojii nọ na-ajụ ajụjụ ihe banyere ihe a na-eme. Ha ghọta na ihe a na-emebi ihe ndị ọhaneze na onweghị nsogbu dị ya. Ndị zone 2 enye anyị 100 police. Ndị police commission enye anyị 50 police. Si anyị gabewe ihe anyị na-eme na onwe nsogbu dị ya. Ohanaeze mmanụ, Ohanaeze Igbo bụ Igbo, Ohanaeze Igbo bụ Igbo, Igbo bụ Igbo, Ohanaeze ndị Igbo. Eze ọha Dr. Ene, Eze ndị Igbo n'Ọjọ, Coordinator ndị Eze Worldwide, Vice Chairman ndị Eze, Southern Nigeria. Onye na onye ilo nọ n'etiti anyị, Chineke wepụtaghị ya, tụfu ya. Mana ekele dị Chineke na tata, o wegoro aka wee kwete, wee sị ka Igbo gaa n'ihu. Ka a na-akwadowe mmemme a, ka ị ka ọ dị. Ọ ga-aga ọfụma maka ihe anyị na-eme bụ mmanụ aka na ọ dị ụzọ. Onye lara ibi ya alarụ. Emechakwa kịta ndị Rivers ga-eme, ndị Akwa Ibom ga-eme, ndị Delta ga-eme, ebe ndị Igbo nọkacha na Naịjirịa. Emechaa obidokwa n'isi. Ndị Ebonyi emego, ndị na-emekọta ndị Enugu. Onye Enugu na-ebe ndị Enugu ga-akwado ya ka ọ gaa n'ihu. Ebe dị ka ndị ọkpọte mba ha, eze ọjọọ anyị nọ, ọma nda mba. O mechaa ọ ga-eme kakarị onye meriri. Onye ga-abịakwa na ka o mechakwara ga-akakwa ya. A ga na Igbo na-aga n'ihu na-ajụ Oscar onye nwaanyị. Obi dị m ụtọ ada abara agụ mba ebe mba agụ erie gị ofu onye chọrọ isiri ọha Solomon Ogbonna. Ndị Igbo gwa ya na o torubeghị ya. Ndị Igbo nwere agụ, nwere ogbu agụ. Anyị nwa bụ ogbu agụ, anyị maka esi egbu agụ. Ọ bịara ka nwa Pusi mgbe a nyere ya ọchịchị site na Pusi gọzie agụ chee ma ọ ga-erinwu ndị Igbo rie ya taa. Kanada eme eme oge ya agago ọchịchago ọ pụọ ọ sị na ọ ga-ahapụ ewepụ ya n'ike mee elekshọn tinye onye ọzọ onye Enugu steeti. Adịfe ndị Igbo na-eme bụ onye chia onye ibe ya. Omenala ndị Igbo bụ steeti ọbụla o ruru ha eweta mmadụ ha jee ebe onye ejego nke ha. Ugbu a ndị Enugu ka o ruru, ndị Enugu mechaa nke ha, ọ bụrụzie ndị Delta na Rivers ka ọ fọ tupu ebidokwa n'isi. Taa Igbo niile si n'ebe niile ụwa tọtụrụ bịa were ikike ọchịchị nye Chief Sunday Osai bụ onye o ruru kịta kwadokwana ya. Ifro ka ndị mmadụ na-agba egwu si ntụtụtụ a na-agba egwu ekwegwu a na-eti obi dị ndị mmadụ ụtọ na-edozigo ife. Ndị Igbo nwego the new president Chief Sunday Osai Teles. Ịma na onye abụrụ my candidate kama omenala ndị Igbo bụ ejewe election onye ọla winrin akwado ya. As long as no win election aga m akwado ya ma ọkwa akwado onwe ya ugwu. O mekwa ka Ogbonna kwa anyị ga-abịakwa ọgụ, anyị ga-abịa ọgụ, anyị lewu ndị Igbo leaders. Nkwa m na-ekweghị iwu na o bidoro nkwado ya ụbọchị ahụ winere election
anyị ga-akwado Sunday Osai kwadochie ya ike atụrụ ga atọ na olu anyị kwado ya ndụmọdụ ma okwe ahapụ ya jewere onwe anyị nwantịntị oge 4 years agakwa onye ọzọ abanyekwa a na-ekwe ndị Igbo nkwa achọghị m ọchịchị achịkakwa m abịa ọchịchị ọ bụ ka edozie ka anyị na-achọ ịbanye ma nọ ndị Igbo tiri gị ebe ahụ gị rụọ ọrụ ka ndị Igbo gaa n'iru ọ kwụrụ ya bụ ji anyị kịta Ugwumba. Ugwumba bụ Ugwumba, nke anyị bụ nke anyị. Ị nọ n'ọrụ, ị nọ n'Igbo, ị nọ n'ọhịa, ị nọ n'ụzọ, elekwa n'ọzọ leme Ugwumba, maka ihe dị n'Ugwumba bụ ihe na-akụzi ihe eji amụta ihe. Ugwumba bụ Ugwumba.